ndị be anyị bịakwanụ ka unu furu ife na-eme ebe anụnwa na onye na-alụzikwa alụlụ ana ọgbaba n'ime ụlọ ụka wee na-alụ alụlụ ana ya ka a ghara ịma onye unu na-afụ ebe anụnwa kịta anụnwa bụ High Chief Udala Chinyeaka nekwe ya ọdụka ojelu testimoni n'ụlọ ụka Evangelist Ebuka Obi ọ dụzikwa ka onye na-eme nke ikpeazụ o jee n'ime ụlọ ụka jezo ka a ghara ịda atụ ya aka na ọ na-eme njọ, ka a ghara ịda atụ ya aka na ose egbu mmadụ, ka a ghara ịda atụ ya aka na ose eme ndị ntọrị mmadụ. O wee bụ na onye unu na-afụ kịta bụ Facebook profile ya bụ efe unu na-afụ kịta anụnwa mbụ nwoke anụnwa na-egbusisi ndị mmadụ na Agụleri a na-akpọ High Chief Ichie Chinyeaka nke ejikwa na-eme ọkachie wee mara ofe ego na ụkọ ego rie ego na ụkọ ego. Onye nke anụnwa na-egbusisi ndị mmadụ ejidere ndị ọ bụ ya na ya kama na ya nwaka nọ na mgbamba ọsọ afụbeghị ya ma na-edikiri egi ewante wee na-achọ ya mbiaka ka ọ bịa taa afụfụ njọ ya ma zakwa anụ ụgba ya. Onyanwa ka ejezie na Facebook ya ka ama na o nwere ife anyị ewechatasị ebe ahụ olu mana ndị bloggers na wee luzie ebe ahụ wee bụ na ife nya bụ nwoke na-eshi ya day by day everyday bụ program Evangelist Ebuka Obi nke ọbụla ebe na ekpere oyi eshia ya, ndị bịara testimoni oyi eshia ya, ndị nke ọbụla kupụtara nwa oyi eshia ya na ife anụnwa bụ ife ọ na-alụ ọnụ ohe ego oziọma na-ezi ebe a ka o si ishi ya program bụ ife ọ na-alụ ka nna ajụ na ajụjụ. O nwekwara nke onye ya afụ oduka o jekwugwe n'ụlọ ụka jee nyeri testimoni amana testimoni gịnị ka ọ bịanye na Chineke mere ife ọma ka ọ na-egbusisi ndị mmadụ ka o testimoni na Chineke emepegweri ụzọ ebe oyi esi wee bata ego. Onwekwa na ife ndị mmadụ ahụ afụfọzikwa na nke ikpeazụ a ọ na-eshi ya ife anụnwa na onye fụ ya ka ọ ghara ịda suspect ya n'oso wee na-ata arụ n'oso egbusisi ndị mmadụ n'oso eme ntọrị mmadụ n'oso eme ndị na-abụfa gbuo mmadụ fele anụ ahụ ya na enyi ọhịa dị ife anụnwa o testimoni ka o ji enye n'ụlọ ụka bikonu ka ọ na ma ha afụsị ụzọ na nke a ọhịa dị ife anụnwa ọhịa bụ Ichie High Chief Chinyeaka ọhịa dị ife anụnwa ji maikrofonu ka n'ụlọ ụka nke o ji enye testimoni anụnwa ka na-azụ onu nke o jere nye ọ nke Lagos branch ka nke Aba branch ka nke Onitsha branch ka nke Ụmụahịa branch ka nke Anambra branch ka o ji enye testimoni a bikonu o ji ụka wee na-ekpuchi njọ niile ọ na-eme ọ ya bụ onye fịa ka ọ si na-ezigbo mmadụ na ọ na-eje ụka Evangelist Ebuka Obi. Ọkwa ka unu wee na-afụ na ụka ọbụla na-ewu ewu ụfọdụ ndị na-ata arụ eje n'ime ụlọ ụka ahụ jee daberụ maka faha eje ụka faha ego oziọma ndabinye afa akwụ n'ahụ aja ọ ya bụ onye fụfa ka ọ sị hei na onye abụkwa ezigbo mmadụ na ọ na-ejekwa ụka Evangelist Ebuka Obi. Ọkwa ka unu wee na-afụ na ọ bụrụkwa mmadụ niile efuru n'ime ụlọ ụka bụkwa ndị bịara ụka ọbọkwa mmadụ niile ifuru n'ime ụlọ ụka bịara ige oziọma ọbọkwa mmadụ niile ifuru n'ime ụlọ ụka bịara ịnụ ife pastọ na-ekwu maọbụ ife fada na-ekwu maọbụ ife Reverend Tadiji Owu na-ekwu. Ọ bụrụkwa ncha na ụfọdụ na ebe ahụ ka e wee gụnyefa na ndị na-eje ụka ka a ghara ịtụfa aka na ndị na-eme ife ọjọọ. Ụfọdụ na ebe ahụ ka fa wee chọtakwuori ma ndị fa ya egbu sef onye onufuru ebe a nwere ike ntu ọ na-eji ya ife niile o nwezie nwaanyị ọ gbara titi si ya n'ọla ikere ya nwaanyị achekwa na onye na-eje ụka o jezie na profile peji ya nke dị na Facebook ọ na-afụsị ebe ọ na-echi ya program ndị ụka oche na ezigbo mmadụ o jebezie n'ebe e nyere ya apọịntment ọkwa ya ka ọ ya bụrụzikwa ọ ya anatawo ọ na-anụzie na-egburu mmadụ fụ ozu ya ebe nwa na-ataziri anụ ahụ ya ebe nwa mgbe ebekọrịchara ndị agha ebekọrọ maọbụ na-afụrụ ozu nwaanyị na họteelụ na-egbugwe ya na ejideghị onye kpụ ya wee jee. Ọkwa ka ụdị ife a na-adụ ụdị ndị a ife akafa na-eme ije na profile Facebook fa etinyecha ndị ụka niile dị iche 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 na ezigbo mmadụ na onye na-eje ụka ya amanụ ndị na-ata arụ ndị a na-aya n'obodo ndị a na-eze eze ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ. Ọkwa ntu anụnwa ka esi wee jekwa na Facebook nwoke anụnwa ya na Ichie Million na-alụkọ n'Enugu steeti ejidere gbaa ya ọtọ nke anụnwa si n'obi abịa na-ele afịa elukwa na Facebook ya ọ bụkwa na onwere pastọ ọ na-eshi ya program niile pastọ ahụ mere ma na vigilo ma adoration ma ụka ọ na-echi efa ncha niile day by day eje na moto ya ọ bụ na oji stika ndị ụka machicha motie niile. Ọkwa ka ụnụ na-afụ n'ọkwa n'ime ụlọ ụka kafa na-ezozikwa maka ndị ọmaghị onye a na-ekwu maka ya bụkwana ya bụ High Chief Ichie Chinyeaka nke bụkwana onye Agụleri eji eme ọkachie wee mara ori ego na ụkọ ego ofe ego na ụkọ ego ọ bụrụ na ịmaghị onye okpudebe ka anyị kọwalụ gị onye na ya bụ nwoke a na-ekwu maka ya n'ogbu mmadụ ka o ji mere aka ọrụ ọ na-elegasị anụ ahụ ndị mmadụ na-elesi ndị dibịa fa wee na-agwọ ọgwụ na-esi oke ite mbụ onye bụ High Chief Ichie Chinyeaka nke bụkwana na na-achọ nwoke onufuru ebe a kịta achọ na Agụleri na ya bụ nwoke erikwa na mba ọsọ and ejidegokwa na ụfọdụ ndị ọrịa
onefa ha egbu mmadụ na-ele anụ ahụ ndị mmadụ nke bụ na-ejidekwugbu nwa dibịa gbalụfa ndụ ka fa ghara ịta onwefa maọbụ onye ejidere echi niile ka ọ ghara ịsị na-efe a ka anyị na-eme maọbụ na onye a ka anyị na-arụrụ ọrụ mana ụnụ afọzi na nke ikpeazụ na ya bụ ndụ fa gbarụ na onweghị isi na-ejidelụfa ma fa kwukwo eziokwu kwuo dibịa gbalụfa ndụ kwuo ka fa si eje kwuo ka fa si ana ụna afụgo nya bụ ife maka ndị ya eji ịgba ndụ wee na-ejije ahụ na-asịghị na-agbalụghị ndụ na ga ekwukwo na ikwuo na ya anwụ maọbụ na ikwuo na nke a ya emeghụ ma na nke a ya emeghụ onwekwa ife ya emeghụ ịfụchata kwukwa maka ịma akwụkwọ na ọgụ ka ọ ya abịa echi o ka nwanne ka ọ ya abịa echi ka ikwu ka ọ ya abịa echi ka ibewu agbakwa ahụ ndụ ti ga-ekwu na o nwekwa mgbe ya abịa eruo ogu nwa agbalụ ndụ tefu ewere isi wee mezuo nya bụ ite ọ bụrụgo achọzie mmadụ afọghị esi n'ụlọ nwa wee na-agụrụ ofu wee na-egbusisi na ka ọ dị kịta anụnwa na ha ishifu Chinyeaka onu na-afụ ebe anụnwa bụkwara onye agụriri na ọ gbakwara ọsọ na-ejidebekwu ya na-achọkwa ya mbiaka ka ọ bịa taa afụfụ njọ ya nke bụzi na ndị yutu agụriri ji iwe na ọnụma wee jee n'ụlọ ya wee kurisicha ife niile dị ebe ahụ nke bụ na ndị nwunye ya nwa mana otu nwaanyị ka atị ọ na-anụ ka ebuo oke n'ọtọ mgbere n'ọtọ nwekwo nke afọ onye ọbụla eburugokwa ngwongwo ya gbafere wee sị ka m wetara unye ebe a na-achọkwa ya achọ na ụlọ ya na-etikpogokwa ya ụnụ fụzi profaịlụ Facebook ya o ji wee na-aghọrị onwe ya chena ndị mmadụ ka ọ na-aghọrị ọ maghị na onye ike ya juru na ike ya ejugwe na igbugide mmadụ otu ụbọchị ọbara ndị na-egbu esenyite wee na-achụgharị wee na-atasịsị alụ niile imekọta unu makwa na ha chifu a ọ bụlọkwa dibịa ma na-atị na onye dibịa aka akwụ ya a na-ejekwa ya ka mgbọ a na-eje ya ka deri nwa amamanya na anịnị na ife ọ na-eme n'obodo adịrọkwa ya ka akọ na onye onufụlụ ebe a na ọ na-emekwa ọmagbu ma ndị diva nwụrụ anwụ ọ na-amagbufa n'ike ikwere ikweghụ ya abọgheri ya nye ojee na ya ma ụmụazị erubeghị ife eji ụmụazị eme ọ na-amagbukwafa n'ike ikwere ikweghụ ya abọgheri ya nke bụ na ọ magbuchara ụfọdụ o were ife onyonyo ya vidio ya ụfọdụ rịọ ọgwa ndị ya na ya na-arụ ọrụ na fada kpokpuo n'ike na ịkparịrị ya afa ndị ọrịa na-abọwarị o werekwa fon ya na-evidio ya onye kwuo okwu na kọmuniti ọgwa onye ahụ na imekata kpee ya n'aka ndị uwe ojii na oyi ekpochapụgo n'ezinụlọ na o nwekwa onye na-ekwute maka ya ifugodo ndị polisi imechie ọnụ maka niile eze ndụ ndobe mana kịta anụnwa kedu ife na-eme ọkwanye nwa nọ n'ọsọ ndị obodo kwofe ezugbe ike wee sị ka m wetara unu na ebe ọbụla unu fụrụ ya bụ nwoke biko ka unu kpọọ ndị uwe ojii na ya bụ nwoke abụrụkwa ezigbo mmadụ nke ọzọ wee bụrụ maka ndị ya afọ onye na-eje ụka fa maọbụ onye atị unu na-eje ụka unu maọbụ na-epostu program ụka unu isizie na onye chọọchị unu na ọ bụ ezigbo mmadụ ị na-ejekwa malụkwa ka isi eje ụfọdụ jikwa chọọchị wee na-ekpuchi njọfa egburukwafa gị isi malụkwa ebe ị na-eje maọbụ ịpụta ịfụ mmadụ ị na-edifendị ya maka na ọ na-eje ụka unu ma maka na ọ na-eyuzu stika ndị chọọchị unu ị na-atị na ọ bụ ezigbo mmadụ nne na nna ṅụchitekwala onwe gị iyi na-enwesịkwa na ọmakwa mgbe nwa ọkwa n'azụ ji wee ghọrọ ụtụ lacha na nke ikpeazụ a na ndị njọ niile na fa juzikwa n'ime ụlọ ụka ọkwa nke nna ose ka m wetara unu ekenekwa m unu